dey come o. Bring more drinks, more meat. Okay. Let's enjoy ourselves today. I'm here with my baby. Baby. Yes, baby. Okay, na Dubai. Okechukwu Obi-Ifukwu na Dubai. Nwanne gbaratawa na aga ya atụgo. Atụgo m n'obodo eji m ife nwanne eshi m eshi bata. No, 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 you chubby, all of you come, no problem. Eat on me, eat on me, drink on me, smoke on me. Nwanne eshi m eshi bata. Baby, are you okay? Yes, I'm Yeah, fine. enjoy yourself, baby. Come and see my beautiful wife. Okay, I'm waiting. The same usual joint. Yes, okay, okay, thank you. Baby, how are you? I'm fine. We enjoy the meat, right? Yes. Ah, thank you. Oh, thank you. Like my baby. Mama, bring more drinks, more meat. Customer, customer. Today we are here today. I go serve una well well today. I well done o. Thank you. Bring more drink. Drink, eat, drink. Eh? Chedala. Imo ṅụọ mmanya ribe ife. Ọtụtakwa mmanya ọdọ? Yeah. Nke a bụ obere ife na Imo. Eshi m eshi ọhụ mee ribe ego. N'ihe ọṅụṅụ mere gị aka mgbe. Baby, I told you not to come with your brother. See, I told I'm you. going to 24 up. Oh, Okay? God. I'm going to up. Don't worry. I'm going to up. Ọsụ. Ọmịka nọọsụ. Ọmịka nọọsụ and nurse. Ọ nọ nga elu ahụrụ ọkụ, akpọ ndị ya ọkụ. Ekwule m ka ụka o, ekwule m ka ụka o. Maka Chineke mmega emega kwụ ka ọ ga-agba ọnụ ka ọkụ n'ahụ. Gị ga-abụrụ biri wiri bụla ndị elu elu nga elu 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 mmụ elu bọtụlụ elu mmụ elu bọtụlụ. Ebute azụ ya awụ iwu m. Ebute mmụ iwu m. Aṅụ sịga ka nga nwoke na-aṅụ igbo. Gị sọ onye ka gị na ya ga-ebi. Ala ekwe akwesị. Maka Chineke onye ga-ala gị kpọ mbaskas. Onwe ebe ọ na-eje. Eme nne m ga-asọrị. Maka Ihe Chineke nwaanyị m. emere nne m ga-asọrị. Ị gachara ihe obodo oyibo niile, ihe niile ibe gị na-aga aga kpọrọ nwa nwa rịsarịsarị lo. Ị ga-aga buru ude mma, buru biri wiri, buru elu anyị nga ịbịa nga nụ elu nkwụ. One day ya lụọ ọṅụ. Imo eshi m nwere ebele. Ị ga-anwụ n'ala. Eshi m nwere ebele akwa. Ị ga-anwụ na mba anyị na ya n'akụkọ. Blanga What's your problem? Iwu blanga fool, iwu don be selims. Sheba pụọ. Iwu don be selims. Go, go, go. Kama nọ nwa Sheba pụọ, sheba pụọ. Were isu. Ebịara ka mụ na gị gaja anwasị. Ngọrọ gị gọrọ. Anyị bịara bịa ịṅụkọsị mgbe. Gị kwa ego ọnụ na asị udele. Mkpụrụ ọkụkọ ọ jụrụ. If he's not drinking, let him go. He's Leave disturbing them go, my leave peace. us here. I can't take this Ọ anymore. tata bịa ṅụrụ ara echeghị ngwụ n'ọnụ. A ga-ebupụ nweta esi buru ṅụbụlalụ. One balance ga-eche otu eburu ahụhụ. Ụzọ na-atọ. Ebe ka a ga-esi ebupụ na n'ala ekwenụ gị. Ma ebupụrụ gị kwe ṅụ kwe gị kpọ ma ịkpọ m onye ara. This kind of brother I say I have. I'm sorry, baby. I'm sorry, baby. Okay? I'm sorry. Ndị a Nwa m si mba kpọrọ here. ihe anyị chọrọ wụ otu nwoke otu nwaanyị ọwụdụ otu nwoke nna nwaanyị. Yeah. Otu nwoke otu nwaanyị ọwụdụ otu nwoke nna nwaanyị. Elulu ụwa gị buru eluigwe na elu ụwa bụla nue. Imo here nwunye m. Ebe nga Chineke iyi elu mmụ elu elu mmụ ya luo bọtụlụ elu mmụ one day ya luo mụ. Elu mmụ, Imo mechie elu m. Elu m agha. Sheba pụọ. Iwe onye ara. Mgbe m chi bụ ya ma wife sị gbakọrọ abịa ya o. Epiti ga emene nga apiti apiti maka Chineke piti mmiri ṅụ emebediri m ya ndị moto gburu mbụ emene nga apiti obi n'ike eriri n'isi a ga-eke gị ka ozu Yes. ọkpụkpa ka a ga-eke n'isi gị ka ụda Eshi m obodo oyibo ba. Ibe ego. ihe iji loo siga Yes. na apịtị. Imo, ke ka ime? Nke ị bịara n'ihe ọcha akwụ udo dị. Iru ga-ebu onitsha like this. Any problem? Udo na-adị ide ele m anya n'ezinụlọ ma na udo dị. Enwekwala onye ọwụla udo dị udo dị nga ya ezinụlọ arịa otu ezinụlọ dị m. Ebe ile m anya n'ezinụlọ hụ na ezinụlọ gbarụrụ agbarụ ị na-ama na udo anọdụ. Ya gịnị? What's the problem? Iji m ama ururu English ọ gụda awa ọkọrọ m. Ihe mbiri ịgwa gị ihe ewu na imejisila ala ekwu oyi. Yes! Ịnweta na ala ekwu anyị ote la ya n'iyi were pọtị ote were apịtị ote daa ya n'uri were eme anyị uri n'ezinụlọ. Are you talking to me? Ee hu hu ọngụ dịgba ma ha ka gịnị anyị ji gị nwere holupụ Anyị were ntụkwasị obi were obi anyị otu echi gị nga nọ gị ngụde anyị ngụde ala ekwe niile ote were anyị ote nye anyị na pọtị site ele ahụ site ụmụdịrị ekwe pụta ebelati ekwe si ebelati pụta ibe ama ekwe si ibe ama mapụta ụmụdibi si ụmụdibi ekwe bụ elu ama si elu ama pụta elugwu site elugwu pụta ebe na anụ ekwe wee gbada amazie saịdị obere ekwe site ebe ahụ niile anyị niile gbakọrọ aka ote na-ebe akwa ka nga mmanụ nwụọ imejesala anyị oyi maka chukwu mgbere mobi ịla ala anyị Imo isi ọrụkwa gị mma anyị isi na-arị dị ma ọgụ nwa ele otu isiri anyị were họlụ paị tiga n'ebe ị nọ ka ibi otu egwu anyị n'ala ị gara nnọọ n'ihe ka Nigeria Movers Association ma ebe ndị na-aka atị fim nọ gị nwere onye ọdị hụrụ ị ga-ebu elo ya wụta ya tipa agbọbịa afọ gbakọ gbakọ ọwa onye bụla lụla anyị ga-abụla here here he mata ya n'ime ụlọ ga ya nọ ga-anọ na-eshigbu lele otu ire lekwa ịnwere ndị kacha anyị n'anyanwụ nwa Mbaise nwa ọma nwa lọgọlọgọ ka ọwụchi ọma mmanụ ka alụ na ụmụ na mama ndụba ka ọwụ Sandra Nwugwu alụ n'ihe ala ha ncha ụcha ụmụafọ ekwe anọcha ha n'ime Nigeria Movers Association ọ ndị mmadụ lọchịrịla ahụ ịkọwa gbanyere ọnwụ ihu ụmụazị akpọkpọ ahụ dị mkpa hụ ogologo imi gị gaga bụrụ eziokwu bụrụ udu nyọ nyọ bụrụ ngwongwo bụrụ alụ anyị ya nga ya bịa nga anọ na-eshigbu anyị ndị mmụọ na ndị mmadụ ghọọ aka shi n'ahụ butere anyị ya nga onye ga-eri awere nke tie egwuregwu ọhịa gị gabụ ihe m jiri gburu ya yes what's your business? Ọ gbasara m were ncha gị chapụ ya were ncha gị chapụ ya kụfere gị echekwa mmadụ kwugo okwu ịgọdị ndị ụmụazị ọma nọcha na Nigeria Movers Association security ledo China anyanwụ kembi nwa Mbaise nwatakịrị mara nnọọ mama anọ ma majisi oyi lekwe chiọma mmadụ ka alụ na ụmụnama ọwụ onye onye ekwe anyị ma alụ ya na ụmụnama lekwe nke Sandra Nwugwu alụ na n'ihe ala ọwụ onye ekwe alụ ya n'ihe ala ụmụazị niile anọcha ha na Movers Association ọ ndị mmadụ bịara họsịrị ha gọrọ ha hotel ịgọlọ gbanyere nwa abịa na-ekwe agọrọ abịa na-ekwe agọrọ gị ga ihe ha ka mba na-emadụ ebe ihe gara aga ihe ga-aga gwọtara anyị ọwa apịtị gwụrụ apịtị agbọbịa afọ taya gwọla lụ anyị nga eshimeshilo MG Brelo. Onye nonsense humanity. Vegetable apartment. Iwu compounds food. Awụ m education. Ka ị na-amadụ tị. ABC ọwụnụ. 1 + 1 enwe ihe ọwụ. Ọwụnụ. Ọwụnụ. Chere. Ele ya na-akwụrụ ime ụlọ m. Nwe ndị na-ekpere ka ọwụ redio. Mba mba mba. Ọ nwunye m ọra m ụra teknoshi agwụ ụra. Ele ihe na-etikwa ala ụmụdịrị ụmụ m nọ naanụ. Achọghị m ititekwa ya n'ụra. Tata mbiji ma ama etiti ọwụ ụmụazị. Etitikwala nwunye m n'ụra. Chere chere chere. Achọghị m nsogbu nke ata. Ọwụ n'ehihie ọcha nke ọ na-agwụ dị ụra. Ọ gbasara. Ya wụrụzie n'abalị. Ọwụ ya gwọghị ụlọ m. Ụlọ ekpudo nwe. Ịhụna na ndụ gị fọrọ nwata. Echi m nwere akwabara nke ebela akwa. Obu ngwongwo. Ka m buru mee. Ngwo. Are you seeing it? Baby. What is happening here? Don't worry, don't worry. I'll handle that. I'll handle that. Please, I can't take this anymore, longer. Why are you guys disturbing my sleep? Baby, please, please, don't worry. What is the problem? What's wrong with your brother? Excuse me, I don't get it. What was I trying to say? Why are you disturbing my sleep? English. Bekee gị na ada edi na akwụkwọ. Local, iwu local. Local. Nwa agbọghọ ọla bụrụ ibo te. Bute soyo tea, bute ọwụ local. Ụmụazị ibe gị họrọ ni. Ihe ọbụla ịhụrụ gị ilo. Akpụ iriri nga esi. Ụjọ ọbịa ma afọ m ilu anyị ka akpọ. Nkịta ọrịa anya. Afọ tipa. Taya tipa lawo. Imo. Ikpe nwunye gị ọzọ Chineke. Why will you be talking to me in this manner? Don't you have manners? What is this? I have told you, and I will not repeat myself. If your brother keep coming to this house, I'm going to leave this house. You will not come here. I mean, I'm leaving this house this minute. I got 10 days. What kind of nonsense is this? What? Oh my God! Baby. Woo! Oh my God. I'm sorry. Happy Alawa. Happy Alawa. Very sorry. Very sorry. Very sorry, baby. Happy Alawa. Igweto. Ọha obodo. Crusade. Agbakọ. Bịa lawa. Ngwongwo jụrụ ajụ. Ọ jara isu. Ebukawa ebe ọla ịhụrụ nwa agbọghọ na-enweghị uru ọ bụ ka iburu ya bụlalụ anyị na-ekwe ya bịa nga wụrụ ndụndụ m nyere anyị nkụdọrọ m oyi tụwa ele nga nwa ga-anọ akpakpuru oboro akpa ele ya ele ya. No, no. I can't take this. Baby, baby. Weavers Association. Enweghị ihe achịtara. Otu nwaanyị ala n'ọja si. Laba na ndekwa, ọgụ ga-adịrị unu mma. Laba na ndekwa, nwunye m obi. Laba na ndekwa, ọgụ ga-adịrị unu mma. Go! Ọrọbụ ukwu, achị ọrọbọ, ọrọbọ dey worry you. Loi loi, ebula lọgụ ka anyị ga-afọ gị ka akpụ. Ị ga-egbu nnọọ gaa anọ, gbawa anọ, gbawa anọ, gba. Ụlọ na uwe ụlọ nna nwa. Asịrị tarịrị ụlọ, anụrụ m abịa nke eme gị challenges. Ọ wụ ụlọ nna nwa ọrịrị ihe. Esi ọdọ gị hụ m na nke gị kpọm basket. Ị ga-egbu nnọọ, gbawa anọ, iche na mmanụ nwa ewu. Iche na mmanụ nwa ewu. Mmiri bụ obi, iche na mmanụ nwa ewu. Gbawa anọ, gba. Si ele ele ihe ọ ga-ịhụ ị ga-akpọ. Ọ bụ gị kpọrọ, ha akpọ m ewu wee lọta. Ha akpọ m ewu wee lọta. Ha akpọ m ewu wee loo. Ewu ahụ dịkwa na ọ wụ ewu ewu ntị. Ewu ụgwọ bịara. Apịtị nkịtị. Udu mmiri na ọkọchị lawa loo. Ebe otu otu ya dị nwa pani. Agaje nwukwe nwukwe. Lakwa otu nla. Come back. Ọ bụ nna gị ọrụ n'ụlọ m. Asị ịrụ n'ụlọ. Nkwa m n'ụlọ gị kpọọ mba ka jee ụlọ dede m nụ. Ọ bụ onye lụọ mpa gị lụọ mpa m. Anyị wee otu osisi. Ka anyị nwe ụlọ m. Obu ngwongwo. Ebe ọ na ịhụrụ ngwongwo gị bụ kala lụọ. Onye arịla ahịa mgbarụ. Ọ jara ikuku aja ọnụma. Ị na-ebu oge ngwongwo. Ebe ọ na-ajụrụ ma gbọdọ gị buru ha lowe. Ite agha. Akụ. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you, there will be no us. I and Sister Mangi, we put hands together to say thank you very much. And we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs, you can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Ganime YouTube. Type oh, Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Good Friday, every Friday, we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud. We'll keep making you happy. We'll keep making you feel at home. You know what I'm going here. Thank you very much, and God bless you. Bye-bye.